bịa nwanne ayọngego ya mụ ma ya mụ ka ị na-akọ this nonsense na ebe nọ ka ị na-akọ maka Lex Chinko mọmọ nke na ndodi ebe akụ nọ ambuto oche mọmọ ndị m fụkwa anaghị ọ na-anụ nwata ala na ebe maka ọnwụ na-adị na mụ ala bụ okwu biko ọ da-afịa na osisi gbuo azụ si gbuo mba afọ maka tata mba nwere ebe a na-egbu tata m gbọsị eji aba nkata jọsị nọlụ pịkọ onwe gị amanyekwa anyị mma ka isi enye mba mụ ala tata m gbọsị nwere ebe a na-anwụ ma tata taa ịnọlụ ịkọ minutes pịkọ onwe gị ọfụma ọ dị ka ịchọrọzi na nke na-anabeghị anyị na-aga anọzi mba obere oge na mụ ya awa nọ na ọ nwere ihe na-apịkọ ka na-apịkọ dịtin na obere oge na dịtin klikla na mụ efenye ozugbo ọjọọ obere oge mụ awa na ọjọọ obere just m klikla na mụ a okema Alex nke agbata mgbe afọ Malaysia Alex Malay yes after ka agbata December na kwesịrị ọ na-akọla anyị mgbe na oge ife na-apịkọ biko gidi o mee trade gidi ọtụwa obido tụwa ọrụ a na-ajụ ka afọ kpụrụ ndị mmadụ ya na flat fa onye eme HK na mpịa na anụ ọgụ mgbe ụfọdụ anyị na mmịa ọnụ ga-eti mmịa ife so onye ihe akọ na-agwa mgbe oge ife na-apịkọ kọgide ma nwere nwere ife na-enwere ihe na-apịkọ Egija na-adị ozi ka ị na-akọrọ maka Alex na Egija na-adị ozi excuse gị na-enye Egija na China emeri ego bịa nwanne ayọngego ya mụ ma ya mụ ka ị na-akọ this nonsense na ebe nọ ka ị na-akọ maka Lex ewezi n'iwe na ama m update go already podcast go this guy ọ dọrọ m ihe na-ekwu ayọngego he travel to China na January last year mbata na December ọmụmụ ihe na-abatala fọ ewesịrị nọ na iji maka nkechi wee bata nke na-achụ mgbe a na-ekwela egote gị na-akparị gị iji maka bata December ka ị bịa mee show off bugharịa menụ golo moto iweta nwa ata kịta nya na ofu okwurigba igbo na ha yibagokwa ege nọ asụmakọ gị n'aka onye akọrọ m ya mụla jọya oge ego ịrapụcha anyị karị nọ na-agba mbọ bata obodo ịbịa impress ndị mmadụ na ya onye akọrọ m ya Sim2 ka ya na-akọ mụla jọya oge ego ya Sim2 ị na-ewedu gaa na-akọ ebe a ị na-asị na ọnwụ ihe na-arrange ego adịghị ozi na ga ndị ị na-ekwuru isi edezina ma ihe ya nakọta na ezigbo iwe na nkata ka na ịdụ ịkwa ha mkwu megbu ọjị isi ebe a ga nke ọnụ nkata gị na-aba gaa ime ya na-akọ mụla jọya oge ego kwuo eziokwu mụla jọya oge ego ke mgbe ọ bụrụ na ọyọ gego ebe ibe ọ dị ekwu ọsọ ọ dị kọrọ ya kwuo eziokwu Sim2 na ya na-akọ mana gụọ mgbe bata ebe a na-akọ ndị strach n'iru m ịnwere ụjọ gaa ewe na nkata ka na akpa gị ewe ịkpasa m ụdị nkata next time pịawa anyị isi gaa ụkwụ nọ nkata obi adọ m ịkpasa m ụdị nkata next time pụta n'iru m kwa dị strach again mpịawa gị brain nkwụpụta gị eze guy jọya oge ego nwoke ikwu eziokwu ọ dị ego onye abụrụ mmadụ ọ bụrụ na ọyọ ego ọ kwụrụ ife kwuru ebe ya ọ si na gị kọrọ ya ihe zara n'aka guy bichi ọnụ ya ọ si na gị kọrọ ya ihe ọkụ na-ewezi gị bro ịgwa m datị na gị nkịta na ya gwụọ gị ibe ebe a kanjewe more light ka efe kọrọ ya onye kọrọ ya guys onwe gị kọrọ ya more light na-akọ gị okwu ị na-akọrọ ndị mmadụ ị chọrọ ịnwụ gaa onye gị kọrọ ya tata ka ya akọcha akọ dịka akọ